Exclusive from DJ Calvin. Don't touch the tab. Here is God. Enukwuo na anọ m n'egwu o. DJ Calvin. Ife na-alụ n'olulu mmanyanụ. Ụgbana gị etelu unyi na runu. O wee chọbazi ọcha nke ọcha fọdụ na gbogbonu. Mmiri ụgbana ji sarụ n'elu ụwa. I'm the current chairman of the Anaocha Progressive Union, Ghana, NAP. Biko, enwe ndị ike ngwọta ihe unu na-eme n'ụbọchị nke taa? Ee, tata bụ ụbọchị NAP inauguration for installation of our patrons, matrons and elders. And also the day anyị na-eme unveil our ultramodern building plan project 2023 and launching of our ever almanac for the year 2023. Maka na ugo buzuo n'elu ụwa na ọ ga-achakenu. Aja ka ego nụ m. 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 N'ugo jala nche m. Aja ka ego nụ m. Chiji oke nwere ala aja ka ego nụ m. Ụmụaka batara eti 300 Ghana cash. Wee na-asị Rwanda. So wee na-asịkwa na nwa ya eji 200 Ghana cedis cash. Wee na-asịkwa na Thank you. Biko, ebufuru ọgwụ ụlọ eji sum of 500 Ghana cedis wee support ya. Mr. Fọdụ ga-eji the sum of 500 Ghana cedis cash. Were na support ndị Anaocha. Mma eji the sum of 300 Ghana cedis wee na support ife a na-eme. Ekele. Wee na-asị na na-eji 700 Ghana cash. Ego unu eji 1,000 naira cedi na There's a sum of 500 Ghana cedis. 600 Ghana cedis cash. A sum of